ogbenye erijughị afọ o nwereghị onwe ya ọ maghị right ya n'ihi enweghị ego. Onye na-ejighị ego ọ na-aza na-abara onye. Anyị nọ ka nwa ọkụkọ egbe gawa ahịa, otu nwa ọkụkọ eje ọ lawa, otu nwa ọkụkọ. Ahụrụ m n'onwe m n'ime ụwa ego na-achị. Ndị jiri maka ụba jụ nzọpụta agbụrụ ego ha bụ chi ha. Ndị ọ dịrị mma na-ahụ ndị ọzọ dịka ndị amaghị ihe. Ụba dị mma ma onye jikwara ya abagbu ibe ya. Onye ọ gaziri nwe mba, ma gị onye ọ gaziri chetakwa mgbe ị bụ ogbenye. Ihu ọnọdụ ndị ewepụ aka ịkwụ ụgwọ n'ụlọ ya dị ebe ha bi n'ihi ihe isi ike, ebere eme ego. Ihe ụfọdụ ụmụ nwaanyị ji di ha eme n'ihi ihe adịkwa ka ọ dị na mbụ. Ị mara na ịhụnanya nke agbụrụ a ka n'ebe ego dị. Ụmụ agbọghọ anyị ka ebere ha kacha eme. Ị na-ahụkwa ihe ndị ụwa ji ha eme n'ọnọdụ ịchọ ọlụ ha? Ọga, ego dị mma ma ekwekwala ka ọ daa gị iberibe. Ikwere bịa lụwa, ndị ekweghị ajụ, ndị kwere arụwa. Okwe kachasị na okwekwaghị ị chụọ ya, ọ chọwa ebe ọzọ. Ọrụ na asara ụda abata echi ọrụ n'iwe ka Ọnịcha, nwanne echi na Jegule Lagos. Iche na ọ na-atọ ha ụtọ, onwe ha ka ha na-azọ. Ma gị nwa Chineke, onye sịrị na ikweghị n'ihi okwukwe gị, jisie ike. Ọ bụ ezie n'ụwa na ahụ dịka ogbenye ma ọ bụ onye ihe na-esiri ike ma ọgaranya ka ị bụ, ọ ga-apụta ihe mgbe adịghị anya ihe Chineke kwadobere gị ka ọ dị ọhụrụ n'obi gị bụ ihe edere na Pita nke mbụ isi 4 amaokwu 15 na nke 16. Lekwa ụmụ gị ndị nọ na mkpa, ndị nọ n'ụkọ, ka ha ghara ịnwụ. Ezi nna bụrụ onyinye aka ha n'ụwa ka ha ghara ịnwụ. Lekwa ụmụ gị ndị nọ na mkpa, ndị nọ n'ụkọ, ka ha ghara ịnwụ. Ezi nna bụrụ onyinye aka ha n'ụwa ka ha ghara ịnwụ. Ihe bụ nsogbu anyị bụ na ndị ọ dịrị mma, ndị afọ juru anaghị echeta na o nwere ndị agụụ na-agụ. Onye hụ onwe n'elu, ndị ọzọ ahụ ọ tọilet pepa. Ma Chineke, ana m atụ elu sị, onye bụkata ọgaranya ya bụtụ ogbenye wee bụrụkwa ọgaranya ya ka ọ hụ ihe ogbenye na-ahụ. Onye nyekata ụgbọala ya ya ga-atụ n'ọkụ ka ọ hụ ihe onye enweghị moto na-ahụ. Ịbụkata chairman bụrụ provost ka ihe ọkwa ọtọ na ụmụnna na-ejiekwa ndị nọ n'ụlọ mkpọchi dị iche iche na ekpere na-arịọkwa na mgbapụta ha n'ihi na ọtụtụ nọ ebe ahụ n'ihi eziokwu. Ahụhụ na ọtụtụ mmadụ nọ n'ụlọ mkpọrọ taa maka ihe ha amaghị isi ya n'ihi enweghị ego ma ọ bụ onye ga-ekwuru ha. Mmadụ ole na-anwụ n'ụlọ ọgwụ kwa ụbọchị n'ihi ahụghị ego eji asa ha. Jizọs, ugbu a ka anyị ghọtara ekpere anyị kụziri anyị na Matiu 6:6 nke 11. Ezinụlọ nna ahụzikwa ndị zuru ha kwa ụbọchị. Anyị nọ n'agha, ihe
dị iche bụ mmụọ. ndị nọ n'ikpe, ndị nọ n'okporo, ndị aka ha dị ọcha na-apụta ha Chineke bụrụ onyinye aka ha n'ụwa ka ha ghara ịnwụ. Ndị nọ n'ikpe, ndị nọ n'okporo, ndị aka ha dị ọcha na-apụta ha Chineke bụrụ onyinye aka ha